Nne m ụmụ Igbo ekenekwa m unu arụsi ike wara unu ọjị ya ma arụ unu mma n'obodo ọbụla unu si esonyere m ka m na-ekene unu maka ndị bidoro isonyere m ọfụ onye unu na-anụ olu ya bụ nwanne unu nwaanyị eze nwaanyị ọpụrụ iche abụ m dibịa nwaanyị eji m okwu ọnụ mmiri na ihe niile dịka chisike ya bụ ihe nji azọ ndụ na nke taata nkụzi m ga-azọkwa gị ndụ ma ọ bụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a isiokwu m nke taata bụ ekpere ọfọ na ogwu ekpere ọfọ na ogwu agụrụ m egwu si na ekpere ka ekpere nọ ekpere eji ọfọ na ogwu wee kpee ya bụ ike ekpere ọ bụrụ iji ụtụtụ kpegide wee ruo chi ejie ma ọ bụ ibugide ọnụ ruo abalị asaa ma ọ bụ ụbọchị asaa ọ bụghị ya bụ ekpere nọọ ijikwa ọfọ na ogwu wee na-ekpe ya nke ọbụla ị na-ekpe ekpere ị na-agọ mmụọ ijikwa ọfọ na ogwu o wee duga m n'isiokwu anyị nke taata ya mara unu ụmụ ụmụnne m nkụzi amasị unu ma ọ bụ na unu ga-echaa ya bịarenụ m akara mmasị like share meenụ ka o ruo ndị ọzọ aka ọ bụ na nkụzi ọdịnala na-amasị gị na-esonyere m maka ebe a bụ ebe a na-akụzi nkụzi ọdịnala otu mmadụ si aghọta ike nke onwe ya egwu ọdịnala na-amasịkwa gị gaba n'ọdịo mak taịpụ eze nwaanyị ọpụrụ iche ị ga-afụ egwu ndị m gụrụ n'usoro ọdịnala ya mara unu maka anyị gaa n'iru dịka m kwuru na isiokwu m bụ ekpere ọfọ na ogwu nwanne m na-anụ olu m mmadụ o meene gị ihe ịma ihe ma ị nwere ike imenwu ya o nwere ike ọ bụ onye na-agọ mmụọ dịka isi agọ ịma ebe ị ga-esi wee so ya o nwere ike ọ bụ onye na-eje ụka dịka isi eje ịma ebe ị ga-esi wee so ya ọ dị gị ka ọ karịrị gị na mmadụ karịa gị na mmụọ achọrọ m ime ka ị mara na ọ karịrị ọfọ na ogwu ọ karịghị ọfọ na ogwu ya bụ onye ahụ mere gị ihe maka na o nwere ndị na-eme mmadụ ihe enweghị ihe ị ga-emenwu fa na-eme gị ya fa ma na ha ka gị ma ụfọdụ na-asị aka gị kara chi gị ụfọdụ na-ekwu ya n'okwu mana gị nwa bụ onye ahụ na-agwa aka gị kara chi gị ma kwari chi gị maka na ị mara chi gị onweghị onye ka gị na ike dị na-awaja egbu agwọ na ụdị ikikere ọ sọrọ onye ahụ nwee ọ gaghị akarị chi gị nwanza a na-agba ọbara nga ọha ị gaghị asị na ịbụzi nke a ka ị bịa megidezie nwanza ọkwa gị na ya ga-agbanwe ọbara onye ike ya ahụ taa ka ọ dị ya mere gị bụ onye na-anụ olu m na mmadụ emeela gị ihe gwa gị na ya ka gị kachi gị achọrọ m ime ka ị mara na ọka ha ọfọ na ogwu kedu ife ị ga-emere onye dị ona a gwara m unu si mmadụ eje na-egwọ ọgwụ karịrị ibe ya ya bụ ihe a na-eme mmadụ mee mmadụ gosi ka ya jee gwọọ ọgwụ dị iche iche mana ụnụ ma ihe m na-ekwu ihe onye a mere m ekwe m ka nje gwọọrọ ya ọgwụ ka m gosi ya na-enwe ife m pụrụ ime mba ife ihe eji wee so onye dị otu abụọ ọfọ na ogwu ka ihe eji wee so onye ahụ iji ọfọ na ogwu soro ị ga-afụ na ọ ga-enweta onye ahụ maka onwe onye gbanarịrị ọfọ na ogwu mana ọ bụrụ na isi ka ije gwọbara ya ọgwụ nwe nke karịrị ibe ya ọgwụ ego ole ka ị ga-agụkwaranụ onye ịma na o ji nnukwu ego ọnwa anwa achọpụta na ọ gị na-agwọrọ ya ọgwụ ọ gwozie nke ọ ga-agwọ nwere ike nke ị na-agwọ nke 5,000 nye nwa na-agwọ nke 100,000 1 million ọ ga-egbukwa gị maka na ị nwere ọchị hapụrụ chi gị wee chọba ọgwụ nye ka m ji wee were nkụzi a wee bịaba taa ịkụziri gị ekpere ọfọ na ogwu dịka m kwuru na ekpere ka ekpere bụ ekpere eji ọfọ na ogwu wee kpee gị bụ onye Igbo na-agọ mmụọ na ọ bụrụ ịdị agọ mmụọ ị na-ekpe ekpere ọfọ na ogwu ịdị agọ mmụọ ka ije were ihe ndị na-agọ mmụọ ji agọ mmụọ ka ikpe ekpere ọfọ na ogwu onye ka ị na-aghọrị ị na-ebido aka na-akpọ God of your ancestors fire gị na-akpọkwu aja ana ị na-aghọ onwe gị ahụ aja ana adịghị n'olu gị ị na-akọndem mmụọ mmiri ma ịkpọkwuo ike dị n'ọwụwa anyanwụ ọdịda anyanwụ ike dị n'ugwu na ndịda ị na-aghọ onwe gị ahụ maka ịmara ike dị ebe ahụ ị gaghị maka na achịkọtara ya kpọọ ya ike dị n'ọwụwa anyanwụ ọdịda anyanwụ ugwu na ndịda ị maazị na ọ bụ ike aja na ike ikuku ike mmiri na ike anyanwụ ka ị na-akpọ ihe ahụ maka na ịkpọpụtaghị ya akpọpụta ị na-akọndem ị bịa na-ekpe ekpere ọfọ na ogwu ọ ga-awa ọkwụrụ gị ọ bụghị ije na-akpọ onye ya bụ mmụọ mkpọkọrọ o ruzie mgbe mmụọ ga-aza gị ị bịa kpọba mmụọ mba nụnụ ọ ị mara ebe ị na-arụ ebe a ka ị ga-eje wee jee were nri ebe ị na-anaghị arụ ije ebe ị na-anaghị arụ ihe ejeje were nri ebe a ebe ị na-arụ ka ị ga-eje nata ụgwọ ọnwa gị ya ị na-agọ mmụọ na ị chọrọ ikpe ekpere ọfọ na ogwu ihe a ka ị ga-eme ị na-ejekwa n'ụka chọ ikpe ekpere ọfọ na ogwu unu maka nsi ekpe ya na usoro ụka kụziri unu ka mmadụ hapụ iwetara ibia confusion ọ dị ka a na-ekpe ekpere agaghị aga ya mara unu mma ụmụnne m gị bụ onye Igbo kwenyere na Igbo ikwenye na Igbo na-ejezi ụka nke ahụ abụrụ ọ gbasara m maka na mụ na gị bụ onye Igbo mana anyị na-eji akwụkwọ wee jee mụta ka esi asụ bekee anyị batakwa anyị asụkwa asụsụ anyị ma ebe anyị si mana ọ gịwa bụ onye Igbo na-amụrụ ebe isi na-akpọrọ ebe isi
imezie gị chọọ ngọzi si ebe ahụ, nke ọjọọ. Ehe mana ọ bụrụ na ị bụ onye Igbo na-eme ezigbote Igbo, wee mara Igbo, mara anị be nna gị na ana be nne gị, marakwanụ chi gị, na-agọ mmụọ, ị were ikikere ọfọ na ogwu i wee jiere nwoke jiere nwaanyị ahụ nke mere gị ihe, jụọ gị kedu ebe chi gị na-enwe ife ị ga-emenwu aka gị kara chi gị, na ụdị ọbụla onye a si wee mee gị ya, maka na ọ ma na onwe ife ị ga-emenwu ya. Kedu ife ị ga-eme? Ị ga-eje weta ogwu ị ga-eji wee jieri onye ahụ. Ogwu dị iche iche dịka onye si wee ghọta. O nwere ndị na-akata ogwu na ahịhịa dị ndụ, ihe ọbụla bụ ahịhịa dị ndụ faji ya emere ogwu. O nwere ndị na-eweta mkpịrị azịza kajite ịnọ, azịza eji aza eze ime ụlọ ji ya emere ogwu, mana preferable ahịhịa dị ndụ. Nke a bụ ogirisi, kajiti ya, nwere ike ịkajite ya ịnọ ma ọ bụ ofu iji aka ogwu. Nwere ike ịkajite ọmụ nkwụ, ịmachie ya amachie ụzọ ịnọ ogwu, ma ọ bụ na ịkajitere ya n'ogologo, nke akpọgo akpọ, ma ịkachidere ya n'ogologo ikwuchi okwu ịmachie ya, ịmachite ha fọ. Nke ọbụla ọ masịrị gị iweta, ma ya bụrụ ahịhịa dị ndụ. Ọ bụrụ na ọkwa na ị nọ n'obodo ị na-enweta ahịhịa dị ndụ na ị nwetara ọmụ, tinye ya na mmiri. Mmiri bụ ndụ, ka ndụ bara na ya bụ ihe ahụ iji wee na-aka ya bụ ogwu. Iwetezie ofu ibe ọjị. Enwere mgbe mmadụ na-eme mmadụ sị na ọ na ofu ibe ọjị ka m ga-agọrọ gị. Ife onye a na-akọwa bụ na ogwu ka ya ga-ajụrụ gị. Iweta ofu ibe ọjị, ya iweta ọjị gbawa ya, weta ofu ibe wee wetazie ya bụ ogwu ahụ iji iweta ya wee bido wee kpọba mmụọ gị. Kpọọ enu, kpọọ ana, kpọọ ikuku, kpọọ mmiri, kpọọ na-achị gị, kpọọ ike nga gị na mmụọ niile so gị, si ha na tata ka ị na-ekpesara ha n'ihe onye a mere gị, na ijikwara ya ọfọ jiri ya ogwu, na onwekwa ihe i mere ya, o wee mee gị ihe dị ona, wee sị na enwe ihe ị pụrụ ime, wee sị na enwe ihe chi gị ga-emenwu ya, na ya ka gị kachi gị na ikpokwuru ikikere ọfọ na ogwu ha bilie taa. Ha fụkwa na aka gị dị ọcha, na onwekwa ihe i mere onye a, o wee mebe gị ihe dị ona, na ikpokwuru ọra mmụọ ha tinye aka wee ji egosi onye a na ọka ha chi gị, na ọka ha kwanụ mmụọ gị, na ọka ha aja ana, na ọka ha ikuku, na ọka ha mmiri, na ọka ha anyanwụ. Ya ka iji wee were ofọ na ogwu a taa wee na-ekwubi okwu. Kedu ife ị chọrọ n'ebe onye ahụ nọ? Kwuo ya, ikwuchaa ya, i were ihe a bụ ịkpọ onye aha afa ugboro n'one, ejiri nga ọfọ jiere gị ogwu na onwe ihe m mere gị, i wee na-achụ m na-enweghị ihe m mere gị. Bido tata agaba, ọ gị ma ihe ga-abụ ya. Ihe ahụ i mere m, onye ọzọ ga-emekwa gị. Bido tata agaba, dịka izuwere m ọnwụ, na ọkwa gị ga-ebu m ụzọ anwụ. Bido tata agaba, dịka izuwere m ọdịda, ọdịda ga-abụ nke gị. Na eji m ọfọ na ogwu wee na-ekwu okwu a. Ikwuchaa ya, i wee mee gịnị? I were ya ona ṅee ya n'isi gị ka onye tọpụrụ onwe ya na ihe anyị kwuru tata, ọ hapụkwa ime ihe ị gwara ya mebe ọzọ. Ọfọ na ogwu ekwukwana nọ ihe i kwuru bụ ihe ga-eme. Ikwucha ya, ị pụọ n'ụzọ jedebe ya. Ị pụọ n'ụzọ debe, ichi ya tara onwe gị azụ. I were ego ihe m nyere unu ihe a mgbazi ụzọ gị mazi ka i esi wee kpee ya. Ọ nọ usoro a ka i esi wee kpere mmadụ ekpere ọfọ na ogwu. Akọwatagoro m unu ihe ọ pụtara. Ikpesịa, ị pụọ n'ụzọ jedebe ya. Ọ bụ azụ uru ije webe dibịa ga-ekechiri gị, dibịa ga-agwọrọ gị ọgwụ, dibịa ga-emere gị onye ahụ ụkwụ abashu, maka imekwa mmadụ ụgwọ abashu ị ga-akatakwa afụfụ ya. Ọ bụ azụ uru ijide mee onye a ka ije gbachie ya ụzọ. Ọ bụrụ na onye a chọrọ ịnụ di, imezie ya ka di ya ahapụ inwezi isi, ị ga-akwụkwọ ụgwọ afụfụ njọ, ị ga-atakwa afụfụ njọ gị. Ebe ọ bụ na onye a mere n'ihe, in fact m ga-eme onye a ụchụ ga-agba onye a, ije gba onye ahụ ụchụ, imekwa ya ụchụ ahụ gbagodo onye ahụ, obere oge ka ọ ga-ete ụbọchị ọbụla chi ya chetara ya ụchụ ahụ hapụ, ọ ga-echi ya taa ọzọ ebe ị nọ, maka ọ gị wepụtara energy of that ụchụ. Dibịa mere gị ya nwere ife oji ọlụọla, o ji ọlụọla, ọ ma ihe ọ ga-eji wee gburu onwe ya. Ọzi gị nwa sendịrị dị ụchụ. Onye mere mgbe ụfọdụ unu nechaa anya, o nwere ndị ga-eji ikikere ha nwere wee lụso mmadụ ibe ha ọgụ. Ọ gaghị agafe 5-10 years ihe ahụ erivise ya bak. Ama mma gị bụ onye na-anụ olu ma ọ na-eme gị otu ọ sọrọ gị si zoo, ọ na-eme gị. Ifugo na onwego ihe i mere mmadụ onye dịka ihe 2 years 3 years ịnọkọta exactly ihe ahụ i mere onye ahụ bụ ya bụ ihe ga-eme na ndụ gị. Adịghị agbanarị ya agbanarị. Mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ. Ihe ọjọọ i mere mmadụ dị ka asọ eburu n'elu, ọ ga-echi ya tara gị azụ. Otu ọbụla isi wee bụọ ya, ikuku ya ga-echi ya takwara gị azụ. Ya mere nke ọbụla ị na-eme, aka gị dịrị ọcha. Ekwene ka mmadụ kpere gị ekpere ọfọ na ogwu,
maka na ekpere offor na ogu na-arụ ọrụ rụsie ọrụ ike. Ọchị onye a nọra mmụọ onwe onye a ga-eje nụziere ya ọgụ na ọ bụrụzi ọgwụ. Chi onye a nọra mmụọ onye a je nụọrọ ya ọgụ nke ga agwụgokwa. Onye abụla ị ga-achụ àjà n'elu ala ọ gaghị aga, ịchụ àjà na mmiri ọ gaghị aga, ịchụ àjà n'ebe ọbụla gaa dịbe dị iche iche ọ na-aza na gịnị ndị mmiri. Enwe ndị a gasị jebe na aja na be nna gị ikpe ekpere a na enu kpe ekpere a na ọ asị ana ji gị onwe ife imere. Kedu ife ga-eme na ị ga-eje chọta onye ahụ imejọ, ịchọta onye ahụ imejọ ije rịọ ya biko ya bụ ihe ji ga-ahapụ gị dibịa azọpụtara gị n'ime ya. O nwere ndị ya ejicha ogwu a jee na mmiri jee tụgbunyere gị ya. Onye a bụ mmiri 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 ndị mmiri na-enye gị nsogbu, ndị mmiri na-enye gị nsogbu. Ị na-achụ àjà, ị ga-achụkọta àjà na mmiri ike agwụ gị isi na enweghị ndị dibịa na-arụ. Ịgbakpugodo anụ ụka onweghị ụka ga-emenwu gị. Enwe nke anyị eme eji ọfọ ogwu anyị eme ejiere gị ijegodo ya ribe dibịa ije na bịa gị na-echebe okwu obiekwu oge uke. Mgbe ihe ndị a na-eme na ndụ gị jụọ onwe gị ajụjụ, ometalụ na-alụsi ọlụ ike. Ọ chọrọ gị bịa bụ ife imetalụ onwekwa onye na-atọ apụ gị atọ apụ na-abụ ma i jere chọwa onye ahụ maọbụ na ichegharị n'ime mmụọ na eziokwu chọba onye ahụ imere ife ọjọọ. Na ọ bụrụ imere mmadụ ihe ọjọọ ị na-eje na be dibịa na-eje na-agba afa na-achụ àjà ọchị gị cheta gị ọpụta n'afa. I nwere ike imekọnata ometalụ mekọnatacha imechaa ya ije n'afọ afọ agwụwa gị ihe ọzọ. Ọ na-eme maka na a chọrọ ịta gị afụfụ. Ụmụ agbara chịkọtara aka ọnụ chọ ka a taa gị afụfụ maka na ị nwere onwe gị ozugbo ozugbo ị gaghị ama ihe ime. Mana a taa gị ezigbote afụfụ afụ na ichegharịgo n'ime mmụọ na eziokwu ịtụfuo ego be dibịa nwoke tụfuo ego be dibịa nwaanyị kpee ekpere enu kpee ekpere ana ịbịazie ji aka gị wee chọpụta na onwe ife ọjọọ imere ichegharịzie n'ime mmụọ na eziokwu kwụsị ajọ omume ije na be dibịa ife niile azoro ezo ọpụta ife. Ya mere nke ọbụla ị na-eme were ọfọ were ogwu sobe mmadụ ibe gị na-agbaghị otu isi wee karịa onye ahụ. Ya mara unu mma. Nkụzi amasị unu dierenụ m akara mmasị bụ like. Akpọna m akpọ na ọ dị amasị m. Ozi ka ị ga-ezitere m na WhatsApp mana ọ voice ka ị ga-eji wee zite ya bụ ozi. Ya mara unu mma o ise.